sleep. He was buried. Father, forgive me. Lord Jesus, come into my life. I receive you today as my Lord and my Savior. Save me, and I will be saved. Heal me, and I will be healed. Deliver me, and I will be delivered. Write my name in the book of life. Thank you for answering my prayer. I ask in Jesus' name. Now I'm going to pray for you. Abba, we thank you. The word has gone forth out of the mouth of your servant, and it will never return back from it. I pray for as many today that decided to turn their life to you. Abba, I ask you that they will be born again by the power of thy will, by the power of the Holy Ghost. In the name of Jesus Christ of Nazareth, you are God that delivered from the powers of darkness and translated us into your kingdom. Do that operation right now in the life of these people. In the name of Jesus. Amen. Father, I commit them into your hand. You that is able to keep them by your power. In Jesus' mighty name I pray. Amen. Hallelujah. Hallelujah. Can we celebrate Jesus, please? Celebrate Jesus wherever you are. Hallelujah. Please, I need choro for the family. See choro I need you because you will tell you can you it's time for the offering. Please, sing Mangwanga. We tell you hallelujah. Because I can't wait to hear you. I'm handing over to my father for the prayer for the offering. Bikonu, kaita na bere makaoni, mmadụ niile bụrụ ọtọ. Ime aka na akpa gị weta ego. Kọbịa na ya ahụ ya. Ọ wee sị na mmadụ ebe ego edu si atọ ya nwa ya ahụ ya. Nke gị dịgo na moto ya eweta ya. Ihe na ya ọbụla nke iji adịghị mma, iweta nke dị mma. Iweta dọla ịmalụ ebe a na-agba mmiri. Hallelujah. Okay, up me with the offering again. I'm going to pull out. N'aha Jesus. Onye wanyi anyị ekene gị n'ibi n'idele anyị mma. Ịbụ ezigbo Chukwu n'ụtụtụ, n'ehihie, n'abalị. Ike a na-agụrụ gị n'ịrụ ọrụ ọma. Ole nụ anyị nwere. Anyị jikwa enye onyinye iji wee kwado ezinụlọ. N'iji wee kwado nzukọ na ala onyinye a gozie nye ibe ọbụla a ga-eji wee mee onye abaga otuto gozie mkpụrụ obi niile ndị nyere onyinye a. Ekpere m bụ ka anyị ghara inye ụdị onyinye enwe ọzọ ka ọ taa karị nne at least ọ bụgodu 50 ma 100 ka ndị dị 70 wee lụọ 100 na nde taa anyị na-enyezi onye a ka anya mmiri adịghị ya n'aba Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Sure. Okay, thank you very much. Daddy, God bless you, sir. Over to the band. Ebony, God bless you. Idima. Because
si wetara anyị ihe onyinye biko please. Idima nyempuru because Simon Idima nyempuru Izera dinduresia Idima.
ndị ọgọ n'akụkụ ọbụla ụmụ na ụmụ Sign by His Lordship, Papa Mordecai, to come anyị na-akọ and papa his anyị family to God. na-ekwu dada anyị Hallelujah. amen. Anyị na-ekele Chineke rinne na Maria. Chineke anyị bụ ezi Chineke. Ihe anyị o mere na-adị mma. Nke ọ sị na ihe niile si na-eke ekele. Na-ekele Chineke n'isi ezinụlọ a. Papa na-agbakọ ọsọ ọrụ ebisi. Ọ rapụrụ Jizọs. Were ọ rapụ. Rapụrụ ekpọrọ. Olu ka ọ dịzị nkịta ịkwanye bọsụ. Anyị na-recreate Bible nke Jizọs. Anyị na-akwụkwọ nsọ ifere nsọ ọma anyị na-enwekwa ya. Nsọ ọma bụ ike nke Chineke ruo nzọpụta. Mgbe anyị bido a sị na ya bụrụ mmadụ. Ma nkịta anyị bụzi gịnị? Mmadụ. Because somebody came and died for nobody. So that nobody will become what? Somebody. So now we are somebody. I brought nobody no. I charge your man. Nobody. Nobody. That day we went up and up. Oh, when I was at all the rest, others, laugh. Mamma, laugh and laugh. We were looking, Mamma, weapon, Ogo, Osabo, Bosso, you know, we no, so again. Each name, Abba, more than Abba. Akama ebe a na-agba ya bọsọ ọ mara ihe ọ so si n'ụlọ akụ ya n'ahịa afọ mama Lawrence mmanụ Chineke na-eme gịnị sọọsa bọsọ gịnị onye na nwanne ya chọọ ịgba na-agba nke ya onye na nna ya chọọ ịgba na-eme gịnị na-agba nwunye ya chọọ ịgba na-agbakwa nke ya ọ bụrụ oge ikpeazụ anyị chere na ị ga-eguzo n'iru onye akwụ wee zaa azịza nwanyị ọ bụ na afọ anyị na-apụ nke ndụ mgbe ebe onye a ga-eji ọmụkwa anyị na-ekwe mmasị aham dị na ya aham dị na ya aham dị na ya akwụkwọ nsọ otu ime ka aham dị na ya ị ga-agba na abalị na nkịta gị n'ọkpọkwa mgbe ị nwụwara kịta anyị chọrọ ekpere ezinụlọ ma ndị nwoke ma ndị nwanyị ma ndị nwunye ma ndị ọgọ ma ndị enwe ihe ugwu ọba na ọsa osisi ike ndị elekwara ya na gịnị Jizọs kwere ọsọ ekwe na onye ga-eme nne eze anyị na-eme gịnị na-abịa anyị agbaghị egbe anyị anyị na-arụ fan ebe a pastor na ọfụma okwe ya akwụkwọ so people don't drive ọsa
Kana kwa welota. Umwani ni wani wasita kwa ndika kuna babo. Unu na bro. So one was up. Unu mora na kini. Na ben Chineke. Onye ọbụla nọ ebe a kụnye ọtọ setịpụ aka ebe ezinụlọ a. Onye nwanyị dị ebe a. Ebe ọbụla nọ kwụrụ ọtọ ebe ekpele. Ebe onye nke Kraịst, iwu hidden na na ekwuli n'ọtọ. Ebe anyị na-agụ mmụọ ekwuli maka ekpere nwere ebe ọ na-eche. Ebe onye nke Kraịst kwuli ọtọ. Onye ezinụlọ ekpere, ndị pastọ si n'ebe a, onye ezinụlọ a, ndị ọgọ mụrụ na Alpha Jesus. Papa nke eluigwe. Onye kere eluigwe ka ọ bụ ka ihe niile dị n'ime ya. Anyị na-ebute ezinụlọ Udeh. One of the elders in the body of Christ. Nke na-abụta n'olu gị. Ihe ezinụlọ ya na ụmụ ya na ụmụ ya na nwunye ya. Ihe na-ekwu ebe a ụbọchị taa. Anyị mara ihe ọbụla ya na-etinye gị n'aka na ị ga-edebe ya. Debe ezinụlọ a n'aha Jizọs. Debe ezinụlọ a n'aha Jizọs. Onye nwanyị gị onye na-eme ihe mmadụ na-apụrụ ime. Anyị na-arịọ gị mkpa niile nke ezinụlọ a Chineke nke eluigwe bụ onye n'aha Jizọs. Na atụmatụ niile kwesịrị inwe banyere ezinụlọ a sị na nwanne anyị nwoke ka ebute aghara n'ezinụlọ a anyị na-ebibie n'aha Jizọs. N'enweghị na ụmụaka oru nwoke rapụ ụmụ na nwunye anyị na-arịọ gị nna anyị nke eluigwe onye isi omume mere onwe gị aha n'ezinụlọ a. Dadị mere onwe gị aha n'ezinụlọ a. Nna nke eluigwe mere onwe gị aha n'ezinụlọ a. Anyị na-aba aha nche n'ime ọbara Jizọs Kraịst. Onye malite ezi ọrụ n'ezinụlọ anyị ma na ị ga-alụzi ya. Mee nke a nara ekele n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Thank you. Please, all our audience, Biko, ndị niile na-ebe a. to have